anyị nọ n'ebi Udoume nkwụrụ kọfịa. Onye enye ego ka ọ lụọ alụ my guy visa, right? Ya chee na ọ na-eme ife ndị ala. So ka ezie ya ozi, nice message. Ezisizi ya ozi ahụ. Maka ọche na the lad, the harmless. Ịma na nwoke ekwesịrị ịdị harmless. So ezisi ya ozi nke ọ bụrụ na ọ meezi obi fin no shake body. Ezizi ya a more potent message ekechi n'ime nsị egbe. More greeting. Ezizi ya ozi ekechi na nsị egbe. Anyị abịazi wele efi na ebu before kwa 7am onye owele. Nwoke ekwesịrị ịdị harmless. Ikenga adịrịla awa ya na nkụ. But it's life, in it. But that was my brother, my brody. That was my brody. Nkwụ na nkwụ tụkọ, igu na igwe emetụkọ.